ọtụtụ ụmụ amaala Anambra steeti bụ ndị nke bi n'obodo dị iche iche bụzi ndị nke na-erube isi ya bụ oku bụ nke ọchịchị gọvanọ Chukwuma Soludo kpọrọ maka ijikọta aka ọnụ n'etiti nkega nọrọ onwe nakwazi nke ọha mmadụ maka iweta mmepe nke steeti a n'ụzọ pụrụ iche. Otu onye zara okwu ahụ bụ Comrade Matthew Chukwukebe ma bụkwazị onye nke bunetara ngalaba ụlọ ọrụ ya bụ Global Exhibition Technology Limited na ya bụ okporo ụzọ Nwanchi nke si Agụlụzi Igbo ama Ezike Village nke dị n'Agụlụ n'okpuru ọchịchị obodo Anọcha. Onye nta akụkọ anyị n'ebe ahụ bụ Amaka Chibuzo Okoye bụ onye ga-ewetara gị ya bụ akụkọ. Bụ ụlọ ọrụ nke agbapere na nsansa ebe ọ bụ onye ọchịchị nchere oge nke okpuru Anọcha bụ Comrade Rome Ibekwe gbapere ya bụ Global Exhibition Technology Limited bụ nke nwere isi ụlọ ọrụ ya na Port Harcourt, Rivers State, ebe ha na-eme ihe gbasara mgbasa ozi dị iche iche nke gụnyere signages, awardplex, monogramming, cladding, general printing, flex banners, billboards, corporate branding, pilot signs yana nke akpọrọ scaffolding. Mgbe ọ na-ekwuzi okwu ka ọ na-agbapezi ya bụ akatamkpo ụlọ nke alụpụtara na Amaezike Agụlụ bụ ọba ụlọ ọrụ ọzọ ndị a wubere. Comrade Ibekwe, onye nke jikwazi ọkọlọtọ ndị All Progressive Grand Alliance azọ ọkwa chairmanship nke okpuru ọchịchị Anọcha na ọnwa Septemba dị na 28 sịrị na ibudeta ya bụ ụlọ ọrụ na Anọcha gosiri na ihe gbasara azụmahịa bụ nke were ọnọdụ na Anọcha ma bụrụkwazịa ebe ndị mmadụ ga na-abịa na-emepe ụlọ ọrụ ha dị iche iche. Comrade Ibekwe gara n'iru ma sị na ya nwere nchekwube na ya bụ ụlọ ọrụ ga-akwalite ọnọdụ ego na ya bụ okpuru ọchịchị ma wepụta akatamkpo ọrụ dị iche iche wee nye ndị ntorobịa na-etonite. Ọ gara n'iru ma kọwaa na ọ bụ ihe dị otu a ka ọchịchị ya na mgbe ọ batachara ji wee bagide ịhụ na enwere nkụzi na ọmụmụ ihe gbasara ọrụ aka nke nyere ndị ntorobịa nke dị 500 na ebe ha ga-amụzi ihe ndị dị iche iche. Ya bụ onye wubere ma bụrụkwa Managing Director nke Global Exhibition Technology Limited Agụlụ bụ Comrade Chukwukebe kwararịrị na ndị Anambra bụ ndị a na-ahụ dịka ndị ọgaranya kachasị ọgaranya na obodo a bụ Naịjirịa, mana ihe ha na-emepụta bụ nke na-adị eru ụlọ ma sịkwazịa na ibudete ụlọ ọrụ ya na obodo ya bụ Amaezike bụ iji wee gosi ndị mmadụ na ha kwesịrị ka ha lọta ụlọ bịa kụnye mkpụrụ. Comrade Chukwukebe gara n'iru ma sị na ọ ga-enyekwa ndị ntorobịa ọrụ ma kpọzie ndị a eji okwu ha agba izu ma ndị nwere ego nọ na Anambra steeti ka ha bụrụ ndị budetere ngwa ahịa ha ma ngwa ọrụ ha ka esoro na mmepe obodo. Na mbụri mgbe ọ na-ekpere ya bụ nwa ha ekpere ka otu onye isi na Amaezike Agụlụ bụ Chief David Onigbo sịrị na Chineke n'ezie esigo n'aka nwa ha wee zaa ha ekpere n'ihi na imerime mmadụ bụzi ndị ewere n'ọrụ na ya bụ ụlọ ọrụ. Mgbe ọ na-ekwuzi okwu ka onye tọrọ ya bụ onye bunetere ụlọ ọrụ ya na obodo ha bụ Maazị Fabian Chukwukebe gosipụtara obi ụtọ ka nwanne ya si wee zọọ ukwu dike ma sịkwazịa na o butego ihe ndị ahụ n'okpuru ọkpa ndị chọrọ ya ma ka n'iru yọọ Chineke amara ka o kwudosi ike. Na mbụrị tutu eme ya bụ mgbape ka Reverend Father Dr. Richard Ekegbo kpere ekpere pụrụ iche maka ya bụ ụlọ ọrụ ọhụụ ewubere ma werezie mmiri nsọ fesasịa n'ebe niile iji gozi ebe ahụ. Site na Agụlụ, abụ m Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.